Nagabari, Yakazin. Kedu ihe na-eme kịta? Ọkwa nka gụchara akwụkwọ mmecha ihe service. Ka ị kwado? Dị mmasị. Ọkwa ime onye nwụ? Nwa bụ onye ka ụdị? Nwa bụ oke afọ. Otu ị na-imecha ihe service ị ga na-achọzi n'ego, ọ wụzi ihe ọrụ ka ị ga na-achọ. Ị ga na-achọ ma ego n'ime. O nwere ezigbo enyi nwoke m ga-akpọjere gị. Nwoke a nwa ji ezigbo ego. Ọ ga-enye gị ọrụ, nyekwa gị ego. Ị ga-aga na nke, aga m agwa gị ka ije na nke ya. Nwoke ahụ m na-agwa gị rụrụ filling station, ịgbadawa o nwere filling station ọrụ, ọ na-agba ọtụtụ moto. Ọ ga-enye gị ọrụ, nyekwa gị ego. Oge mgbede ka iji ga-enweta ụdị mmadụ gị ụdị mmadụ ọ na-asara dịka otu ị machara na mmadụ anyị ma agụrụ o nwere ebe ọ na-anọ ezuru ike, iru ebe ahụ ị ga-afụ ya. Ke nwoke nke ị na-ekwu maka ya? Ọ ya na-arụ filling station, o nwere filling station ọrụ gasịrị na mgbada ebe niile. Ọfụ ha anaghị otu ụdị mmadụ gị na ọ bụghị ji ọsọ otu a ka ahụ gada eme ya. Yeah, man, I got from the image. One more day, we see it. Okay, sir. Thank you, sir. Okay. One. Ya, biko ke onye mmanya nwa wetara m mmanya nwa m gwara gị. Akwụna nwere anụ mkpọ. Biko achọrọ m nnọọ mmadụ inye m nsogbu ebe a, achọrọ m izu ike. Weta anụ mkpọ, anụ nchi, ọ bụrụ anụ nchi ma ọ bụ anụ mgbada amụ ife. Not one chief park remote outside. He's upstairs. Upstairs? Yes, thanks. Okay, thank you.
Hello? Hello? Baby? Hello? Chinere? Hello? Yes, yes, yes. Can you come there? Okay, I'm waiting, baby. I'm waiting. Yeah. I'm waiting. Yes, I'm waiting, okay? Hello, are you coming now? I'm there now. Yes, I'm there. Just start coming, please. I'm waiting. Yeah. Excuse me, sir. Can you help me with your phone? Phone? Yes. Let me do your phone. Can you help me? My phone? Please help my phone. Do me any man my phone. So please now. Oh, yeah, cable. Huh? Let me do your phone. Can we make call? Can we call my sister? My phone? Yes, sir. I don't give I don't give people my phone. Sir, please now. My phone is my private business. Sir, please. Just can we call my sister? Which I make call back? Yes. I've converted my credit into It's that. flashing. Can I flash? Please. Which I make call? Yes, sir. Okay, Jenna, make that girl in your credit 200 and message and you. Sir, please now. Please. I hope you want to make a call. Sir, please. Don't you like what you see? Yes, sir. Sir, please. Oh, yeah, cable. I will love it. Love it. Yes, sir. Yes. Yes. Yes, sir.
Sound like the dress, maka, is in good design. Looks so good. You know like a Christ. Yeah. Yes, as you can see. Can you hear me? I'm about to go to Jesus now. You need to make the more to go heaven. We also to make another Jesus. Jesus, I never got. Yes. Get that for you. Blessing. Blessing. Blessing come with you. Yes. Ademma. You see? O nwere mmụọ na-agagharị na-abanye n'ime ndị mmadụ na-emefe anyị na agwa dị iche iche. Agwa ndị dịka agwa ịkwa iko, ịgbakwu nwa na afọ nke a na-akpọ abortion, igbu ọchụ, ime ife ọjọọ dị iche iche, ịbanye otu nzuzo, ikpere arụsị. Ajọ mmụọ ndị abanye mmadụ n'ime ọ na-akpa agwa dịka ekwensị. Ị maara na ife dị etu a dị? I'm not now, but the way you're wearing, someone like you know, when it's in that one, what you did that with this one. Oh, I can make you. If we have can make you. Makana, ngwa mmụọ ọjọọ ahụ banyere mmadụ n'ime. Ọ na-eme ya ibi ndụ anụ arụ. Ị ma na ị na-anya kịta bụ oge Lent. Isonyekwere na Lent nke a na-eme n'afọ a. Isonyekwere. Ugboro ole ka ị na-ebu ọnụ n'izu ụka? Na-ebu ọnụ steady, sir. Steady. And that one we are right here. Okwu Chineke kọwara na ndị niile na-ebi ụdị ndụ etu a na-enweta onwe ha n'ala ọkụ ana mmụọ. Ị ga-achọ inweta onwe gị n'ọkụ ana mmụọ. But ọ bụrụ once a na-ama na gị afụ na gị mee nga ọkụ ala mmụọ. Ayaga. Ị nwere idea na rapture nwere ike ịbịa anytime from now? Ị nwere idea? Ị na-eme anya na ihe esi na ndị a ga-ewu na rapture? Yes, sir. That like Kaibana. I doesn't really discuss about that one. Say when you're married, I'm one of them. When you're married, that's going to be a blessing to you. I wrote in the metrical the temple of the Holy Spirit. Sir. For your information, I'm going one. What's the meaning of this? Moto Muasa. Hey, I not like it. When I like it? Yes, not like in the world. Near so if one in Marma, because we were, I don't know the name of Chile. I am. Okay, I have to do that now. You're going to have to. Biar. Kiri nacho. Nacho kim dafna.
Fee. Fee. Afọ nke mma egwu atọ na gị afọ mma ya ọnwa ọwụwa dị egwu ụmụ afọrọ gị ihe gide m ihe amasị gị ka obere ka mana na abụme obere na afọ ebe gị biko ụwa dị egwu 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 chegharịa ụwa dị egwu imezuo one agbụrụ gị adịghị mma nke nne gị adịghị mma nke nna gị adịghị mma ị na-atụ ụmụ nwaanyị ajadu ime nke onye na-arịgo ụmụazị elu ị na-afọtụ ị na-eme nshi ị na-eme aja enta ị na-eru gị na-ha anụ ihe na-asa ndụnụ the trumpet is sounding chegharịa ụwa dị egwu chegharịa afọtọzina ihe mfọtọ ịfọtọsie ihe ka ebe ị na-aga echi ịnwụọ ka ebe ị na-aga ụwa dị egwu chegharịa afọtọzine ya onye ma ikochie ya ike ụwa dị egwu chegharịa ị na-agakwa Facebook ị na-agakwa WhatsApp ị naghị afụ ihe na-eme n'ụwa kịta orube mgbe ihe echegharị ụwa dị egwu chegharịa ụwa dị egwu chegharịa enta ị na-erugo chegharịa nọ nke nwoke iri shọ na nwata nwaanyị na ndidi amaka enweghị ihe ha kpa ya onye ọbụla amachaghị ibe na-eme n'obodo a ma ndị mma ma ndị m amarọ ụfọdụ egwuchegharịa isikwa na nwatakịrị a si n'ebe o si na-aga ihe ọ na-aga ugboro n'one ntị na ọkwa maka m ka o si wee na-akwụrụ na-agaghị maka na ọ mụ na ụwazi ike ụwa dị egwu na-eme ihe ike uwe na-achọ ka mụ na ya na-abụ mgbe kpọzie nwatakịrị wee hafụ iwe nsị ka ime wee kọọ iwe ọzọ ụwa dị egwu m chegharịa ụwa dị egwu hafụ ịkwa iko ụwa dị egwu hafụ arụmanụ ma ọgwụ niile m ji mmeji wee nweta nwatakịrị isikwu nkwe na nwa kwuru iwe maka ofe iwe ndidi amaka egwu onye ndị ji ekwukwe ọ na nwụrụ sọsọ gwara egwu ka afọta ma ndị na-efu efu na iwe a na-ekwu eziokwu ụfọdụ egwu ihe echegharị okwu a na-enego nyanya wụrụzi mmadụ nkịtị na-ekwu maka Chineke nwere ike ezi ụlọ na-adọ m aka na ntị ihe m anụ Chineke biko meziere m ebere gbaghara m ama na m njọ nke m ekpa ewe na trela o ya eju trela mana ịma ka ihe esi wee kpuo ya je kpuo na mbuze wee je ekpo gbaghara m biko achọghị m ihe a niile ha na-ekwu ọkụ ala mmụọ biko egwu na-atụ m ama m ka ọkụ nne m si esi nri si adị achọghị m ka ọkụ ala mmụọ metụ m n'ahụ biko dee aha m n'akwụkwọ nke ndụ Jizọs mere m ebere biko Jizọs imeela otuto dịrị gị n'ihi na ama m na ị na-agbaghara ihe agbaghara m n'aha Jizọs amen imeela amen